na ha gbuju na egbuju na alụ nọ ka ọ pụtara na nga mere ịma ihe na-ebute na mmadụ rụbara ụlọ arụrụ ya n'isi ụfọdụ na-abụ nke ụmụnna di na-eme mmadụ ụfọdụ na-abụ nke onye ahụ akpachaghị a na-akpacha maka o nwere ego na-abata mmadụ n'aka ọ bụ na ego ahụ bụ ego dị ọkụ ekwesịrị ka egbujuo oge ahụ egbujuo ka ọ bana ihe iwere etinye ozugbo mee vụvụvụ ego ahụ ana so nke izi bụ na ị na-arụ ụlọ ị ga-agba mbọ setụrụ ndị ichie igboko nna ha igboko ndị mbụ na ndị egede ịkpọ ndị ụmụnna na ụmụnne gbuoro ha egwu foundation iwee bido ụlọ ahụ ịmana na arụ na aha nye mmụọ n'aka onwe aka arụbụ na aka ụlọ ahụ kwụ n'ụzọ arụbịa ha arụrụ ya n'isi onwe nna dị chọọ ka agwọ ọgwụ ọjọọ na-aya egwu ya ka ọ dị ire isi ime eme mmanya na ọ na-aka ekpekara imejide ka ọ na-aka ndị ka mmejide bụ mmanya wee mee ihe onye ga-eme mmanya ji aka ekpe eme mmanya mana ọ bụ na onye Igbo ka ọ bụ ihe eji eme mmadụ mmanya bụ n'aka nninu aka ndị ka ejide mmanya aka ndị ka ejide aka ekpe ka iji ejide mmanya wee aka ndị wee mezie nye mmadụ oke nsogbu dị onye ndị na-eri nri na nlọ ka ya nwere ike ime wee kwasị ya bụ nri nna ha nri nlọ dị bụ ọ dị ịtọ nri nlọ abụghị ezigbo ihe ọ send back ihe afa na-akpọ ya bụ urughe ose ya ajọ nni ọ ya afa na-akpọ nri nlọ urughe ose ajọ nni onye na-eri nri na nlọ 1 eneghị anya ọ bụrụ onye ndị ọgbanuke na-achụ eneghị anya ọ bụrụ onye ndị mmiri na-achụ eneghị anya ọ bụrụ onye mebi nne ya maọbụ nna ya nwụrụ anwụ na ọkwa ụmụada maọbụ na ọkwa ndị okenye anaghị anị ya ihe ka ọ bịa nye ha ihe ọgwụ ezi enye ha nwanyebezi ya na nlọ ọ ya bụ urughe ose ahụ afa na-akpụ ya si na ajọ nni mụ na nri nlọ adịghị mma ọ bụ ezigbo ihe oke nsogbu adị ọgbanjekwa na ezigbo ihe perikoma Nwokoye tiri egwu si na ndị ụwa na-asị na ya bụ ọgbanje mana ya bụ perikoma kwetara na ya bụ ọgbanje ịfụ onye na ọga ekwetara na abụ m ọgbanje maka ọgbanje abụ ezigbo ihe ndị esighị na ọgbanje ebe ajụ ya bụ onye ha na-ekwute ya ọgbanje ebe ịmụrụ ha ihe adịrị ego nwa mana ọ bụrụ na ịma ha ihe esibiri onye ahụ ike na-akọwa na ọgbanje dị mma mana ọgbanje dịkwa ụdị na ụdị enwere ọgbanje mmiri nwee ọgbanje enu ala nwee ọgbanje si na arụsị eje nwekwa ọgbanje si n'iyi ụwa mmadụ eje ọgbanje dịkwa n'ụdị na ụdị n'ozi nke kụrụgụ ka ị ji ama ọkụ ọgụ na mmiri ịma na esi na mmiri na-enye ha oke ịfa nke nnọkịta ihe zibere m ike taa na m afọ ọzọ ka m mere akpakọ m ihe kpọọ ndị ọgbanje m ụnụ anọ ka ihe onye akwudo m mgbe m na-echeghị oke a na-abụgota m ma afụrịrị ife oke ọ ndị na-eme arụcha nlọ chịkwa na otu echefu nlọ ha alụrụ ọ nwere ya na-eme ya ihe a bụ nlọ ndị mmiri na-enye mmadụ ha mesịa ka ịgbakọtara elu a na ihe erotazi ya ihe a na-enye bụ mgbe a bụ saịn ka ije chụọ aja ndị mmiri ịchụ aja ndị mmiri ịma na nlọ ọbụla ha ezigo bụ nlọ ya bụ ịpụta ife kọọ nwe ya ịchụ aja ndị mmiri a ịchụ aja ndị mmiri a ịma na ịpụtazi elu a na ịrụ ọrụ ịkọọ nwe ya ke mkpụrụ osisi ya bụ ịtụtụ na nlọ bụrụ ya ọma nke ya bụ ịtụtụ na nlọ bụrụ nke ọjọọ mkpụrụ osisi ya bụ ịtụtụ na nlọ tụtụ anyị nne ịma na ọhịa dị mma bụ ifuru oroma abịghị ọma ụdara abịghị ọma mana ịtụwa n'ube na nlọ gbabakpa n'ihi eru na ndụ bụ na ube adịghị mma ube abịghị ọma bụ ebe ụjụ na apart ube nwere ihe ọzọ bụ ịtụtụ na nlọ bụrụ nke ọjọọ ya apart from ube ihe atụtụ na nlọ n'ọdụ ihe nwere ike inye ifuru ndị na-agha ose na nlọ ndị na-agha ose maka ose kwa mkpụrụ isi ndị na-agha ose na nlọ bụ ahụ ụfụ so ose adịghị mma ube adịghị mma enwere ike ịnweta akara ya eji enweta gị na WhatsApp nọmba gị akara ya eji enweta m 09032797045 gbarịkwara ya ọzọ 09032797045 ya gazi gakwa ya afọ gaa ọzọ Odogwu Akụnne Irechukwu ana ọzọkwa ịma ihe anyị na-emekwa buru ibu ọ bụrụ ọsọsọ agwụ ka anyị na-eme mụnwa anyị na-anya ebe ị ga-afụ satifiketi dịsị ebe a ị na-anya satifiketi dịsị ebe a nke anụnwa nke a dị ebe a kịta bụ ihe arụ lokal gọọmenti Ibo Ogwu Mmiri Cultural Organization
nke a bụ otu Chukwu nyere dibịa nke mgbọrọgwụ ọdịnala Ọkịja nke a bụ ọdịnala Ụmụoyi Ọkịja nke a bụ Orazibuike bụ nke a kịta bụ nke Promise of God Herbalist Home bụ nke Nwaba Odogwu Akụnne nọ n'isi ya nke a bụ registration Igbo Ogummiri Cultural Organization CAC ya Corporate Affairs Abuja ọ bụ na o nwere onye a na-ebo ebubo dị aṅa onye a na-ebo ebubo eboghị ya ọ bụrụ ịchọ ka ihe a ka ifu eziokwu na ya ịbịa na be anyị gbaa akwụkwọ anyị akpọ onye ahụ ọ bụ gị na ya bụrụ oge ebubo ahụ abịa gbagha ya ọ bụ na ejikwa ụgwọ na mmadụ bibiri mmadụ anya ọkụchie na ya ga-enye gị ego gị ịbịakwaba agba akwụkwọ si abụrụ onye Hausa si abụ onye Yoruba ọ satifiketi nke atọ bara mma gba onye Yoruba akwụkwọ gba onye Hausa akwụkwọ gba onye Igbo akwụkwọ abịa kwuo ya ekwuo so onwe onye ji ụgwọ anyị na-akpata ego a onye eburu ebubo anyị na-eme eziokwu apụta ife onye a na-aja anya ya n'ike mmadụ si ka ejerịrị anya ya n'ike ma ọ bụ na ya ga-emenwu ya anyị na-anapụtakwa ana ahụ nye onye nwenu so ya chabụ ihe anyị na-eme eme ọ dịrị izeto gọọmenti onye mekwana unyure nkụ nke onye mere unyure anyị na-agwa nke a very simple ọgwụ ya dị nga anyị ọgwụ ya dị nga na-esi ọgwụ ya nga ọgwụ ya dị nga ebe ọgwụ a kịta ihe abụ ọgwụ unyure ebe onye mere unyure kịta iwere ya na furu ntụ ọ dị kịta efe otu ọ dị iwere ya kịta tinye ya mmiri na ma ghọọ ya ma terọ ya tee anya onye ahụ ọ dụrụ anya ya ozugbo na oke anyị nwoke ịfụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ iji alụ ọrụ asọ dibịa ọdịnala mgbọrọgwụ dị nga ka nkụnụ ihe na-abụsị mgbọrọgwụ nwanyị dị n'ile nwanyị ọkara aka ihe na-abụsị mgbọrọgwụ ihe abụ mgbọrọgwụ a maka onye diabetes onwe diabetes na-enye nsogbu ewere ozugbo gburu sie ya pịam ọ bụrụ na ka anyị pụtazie n'iro nke a bụ ahịa eji ebusi ite awere ite awere ọya dịsị ya akwụkwọ n'ire ebe ahịa nke a ọ nka ka na-akpọchicha ngoro ọya bụ ahịa kịta na-eji ya esu ncha jiri agwụ awere jiri agwụ ite ọ bụrụ na pastọ ya na-afụ ụzọ anyị na-eji ihe na ya were arụ ọrụ anyị rụcha ọrụ anyị nye ya pastọ ahụ n'oye eno ọya bụ ose na abụọ ha na-eri anyị wetasi eji na-emekwa ya anyị anya onye ahụ rie ya ọ na-afụ ụzọ nke a bụ aka ụba ọkwa ahịhịa were ka ọ bụ ya aka ụba ya bụ ahịhịa were ka ọ bụ nke a bụkwa ọjị maka osisi ọjị na-akụrụ onwe ya nke a bụ onye infection na-enye nsogbu infection onye ọrụ infection na-enye nsogbu ewere esi eri ọgwụ ọ bụrụ na nke a bụ ojiji na-eyi a na-ezu ụlọ ebe a nke a ka na-akpọ ojiji na-eyi ya a na-ezu n'ụzọ ọ bụ na onwe onye dịka mmadụ nọkọtara mmadụ ibe ga na-achụgharị ka ya gbuo ogu na onwe ihe mere ya anyị na-eji ya eme ọgwụ onye a na-achọ ọgwụfụgo onye ahụ basi gị ama ihu ga-aghọ ihu onye ọzọ onye ka a na-akpọ ochichi na ehihie a na-ezu n'ụzọ nke anụnwa kịta nke a ka na-akpọ mbụbafọ ibi ọnwụnwa agụ ya ọnwụnwa agụ ọ bụ na mmadụ nwere ike na-abụra agụ mbọ ọgụ anyị na-eyi uzu arụ ọrụ rụcha onye a na-abụra agụ mbọ ọgụ fụgo ozugbo okwugharịsị ihe ọzọ ike agwụ onye eguzi ya bụ mbụbafọ ibi ya ọnwụnwa agụ nke a bụ arịda ọbịa na asụrụ ana ọkwa ahịhịa were ka ọ bụ ejikwa eme ọgwụ dịkwa aṅa ọbịa na azụrụ ana ya na-akpa ya bụ arịda ewere ya
osisi ọsọ onye abụ na-ekwu ekwe na ị na-agwa mmadụ okwu na onye ahụ a na-ekwe ihe ị na-agwa ya ewe ya emechaa ya kpam edo ya niile ihe na-agwa onye ahụ ekwere ya n'ọ mbọta ka asasị anya dịsị nga o nwere ka na-akpọ ijite ojii ahụ bụ eji eke amụsụ onye amụsụ na-enye nsogbu a na-eji eke ya amụsụ ahụ enyere ga-efe. Okay, mere ọfụma. Thank you. Nke m akara ha ya ejike nweta gị ọzọ bụ nọmba ya 09032797045. ya gazie ime. Thank you.